Enwe ihe mere na a na-akala ụka yesterday, o nwere one girl bata na our church wee ya saa chọọchị anyị na-aka ụnyaahụ, and ịma na nwaanyị ya ya sanwe ife na free. Nsịkwa na ọka ngwakwa woman to remember how powerful women dị, because n'ihe this girl kwu na chọọchị anyị ụnyaahụ bụ sọ nwaanyị ekwu nwuyido ife afọ na free. Then nke abụọ, ka unu marụ reason kpata na ụfọdụ ndị mmadụ adịghị ejezi ụka. Ịfụ mmadụ ebe o ji nzu jide ọjị na-eme omenala, don't blame the person. Ọ ndị mmadụ mee ọ dịka ọ na Chukwu adịrọ. O nwere ofu ajụjụ this girl jụrụ n'ụlọ ụka yesterday, and ife our daddy G.O. salia adịrọ m suitable with it, si na ọka m wetakwala unu ya. Just join, judge this thing with free mind. Sorry, ma ọ dị m na mmụta ga asọ. Play it. Lele anya. On the 15 people that started this our church with our daddy. I want to know, is there any benefit for them as a church? Is there any care for them as a church? Because most of them are old enough. Though we are talking about prayer, but this has been bothering me. They are old enough in the church. Most of them are our grandparents. I want to know, is there any way that the church has fixed for them to take Your care your of question them? is not clear to me. Even when pressure was on him to give up, mmadụ ka I don't nta know ya. what you're saying very well. So what I think is there any way to take care of our mummies and daddies, that the 15 people that started this our great church? Is there any care for them? Because I don't know. I want to know, sir. Pause. They don't Pause. Ka ihe nwa this girl jụ, ọ sị na mmadụ 15 so gị bido this movement, o nwee plans enweelu fa? Ọ bụ na o nweelu, gị gwa fa ka fa malụ na fa dị worried. Ndị 15 aso bido this Deeper Life Church, mmadụ asịkwana na ekwensu bara m n'ime, because I'm a member of Deeper Life. Yes, amụnye m na Catholic, eji m ka m wee mụta Bible. Eje m Deeper Life 3 years, 3 years going to 4 years. Ndị ma the story ma the story. Just ka m mụta ka esi ekwu otu Bible, because being a Catholic, ịma mmụtacha Bible ọfụma. Yes, o nwere usoro eji eme ife. So mmadụ abịakwana kọlụ m tịtọ ọtị. Ndị a so bido ife a, o nwere plans ị nwere for them? Ndị a akabago nka. Ọ bụrụ na ndị a na-elive fine, this girl ama njụ anyị ajụjụ a n'ụlọ ụka. Yes, ngwa, n'ezie ihe our daddy G.O. salia aluta. To Satan. They don't belong to the human family. They belong to God because they are thine. Chapter 1, as many have believed him, they received him as their Lord and Savior. They became the sons of God, the children of God. And the 70 returned and they said, "Lord, even the devils are subject unto us through thy word." And he said, "Rejoice not because the devils are subject unto you. Rejoice because your names are written in heaven." These were believers, they were saved, they have been born again. It says, "For theirs is the kingdom of God. Except a man be born of water and of the Spirit, he cannot see the kingdom of God. Ye must be born again." They were born again. Their names were written in heaven. And he said, "Now I'm praying for them." You come to church, please understand why you are here, what you've come for. Somebody was asking question of the people that started the church, the ministry, Deeper Christian Life Ministry, and is still alive. What is the church doing for them? God is taking care of them. Kedu ndị a nọ ebe anwa si amen? Ọ ndị anọ that place wee si amen. Ọfa bụ the problem anyị nwere in this society. A sị m unu ụzọ ihe na-abụ ka nchi ikwu. First of all, to tell men how powerful they are. NEPA ewelugo ọkụ ọzọ. Mana m na-ekwutọpụ video a, ịsọkọgbagodu m ọkụ to tell women how powerful they are. Small bịa gbado m ihe a. To tell women how powerful they are. Ụdị okwu a, so onye ya ekwunwu ụdị okwu a bụ nwaanyị bụ ihe ya ekwunwu that kind of thing na free. Ihe a na-ada ekwu ekwu bụ nwaanyị na-ekwu ya. Then the woman, the lady stood up, take a courage wee jụọ ajụjụ ahụ, ihe nwoke ama njụ. Ọ bụrụ na nwoke jụrụ ife, o tinye ndụ ya. Ihe na-agwa unu bụ eziokwu. Women, manụ na unu nwere more powerful to survive. Ọ bụla icheke ike na TikTok nke anwachia mba nke ịbụọ. Ife onye ọbụla na-ada eje ụka, asịkwana ya na ọ bụ onye njọ na onye anyị na-enegara anya. Ihe ọ sara ife a bụ political answer. Ọ just gbasịa anyị okiri. Mgbe ọ bụrụ na ị na-anụ English, kọwalụ m before mmadụ asị na ekwensu abago m n'ime. Agwa m nọọsụ Chukwu bụ onye ụka, I don't judge him, mana I just feel this thing as in somebody na respect. Ịmago na onye ọbụla nwere onye dị perfect, but kekwanụ maka mmadụ 15 so gị bido this waka. They don't belong to Satan, they don't belong to world. Nwa gị na-ekwu okwu amụzi na amụ. They don't belong to gịnị nwa, gịnị nwa, gịnị nwa. Ife a ka ogidi emekatala nwa afọ ọ maka na ndị afọ na-ata ahụfụ ifu na Christianity sokwa na problem. Mmadụ 15 so gị bido this movement, ọ dịrị ọlụ fizi. Ọ na chọọchị emebe 20 years, o nwere ihe fakụta. Ọ ya mere na ụka anyị dị so shake balance. Yesterday, nsị na ọka m wetagodulu unu ife anụnwa, ọ na-amakazi. Ee, ọkwa ya ka m si na ọka ngwa unu na ike okwu adọrọ nsụmali bịa sịkwa nke onye chi ya zelu gbado ya n'iru m na ndụ m kama dị oji too much. NEPA na-ewefukwa ọkụ ebe a, mana ọ maka na okwu a dị very very important mere NEPA ji were ọkụ. They can pitch come my buccal cavity. I'm a Deeper Life member. Aga m aga tia nke mpa, agarọ m ya ka ọ bụrụ ana m aga Bible study, ana m aga Bible fellowship. Even ụmụ oge ọ ya bụ on Monday service, ọ bụrụ na network adịrọ, anyị si ebe anụnwa were ụkwụ, mụ na Sister Deborah, jebe amasịrị district nke dị side ime village Nkwagụ. Ndị ma the story, ma the story. O nwere onye na-afọ ọsọ m, just ka m mụta Bible. Ihe a na-emebe 2015 or 2016. Aga m ya 3 years gaa Deeper Life ka m mụta ka esi ekwu otu Bible. So I'm a Deeper Life member. WF m onye okwu aghọtasịrị m ya asị somebody anyị na-enegala anya. So ife onye na-ama nzu na-eme omenala na-agala onwe ya maka ọsọ Chukwu bụ onye ụka, ọ kwụsịa ka ọra m n'ọnụ. NEPA were ọkụ interrupt what I'm saying, but I must post this video. Taa bụ gịnị? Monday. Monday. Oh, this Monday, this 6 to 7 ka m post video. I will post it in Jesus' name. Amen. Thank you very much.